Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na onye ọbụla n'ime anyị jisi ike banyere inweta onwe ya ma ọ bụ onye nke Kraịst nwere mmeri, ugbu a gee ntị ihe m gaji ikwu. Ị ga-achọ otu ihe, ma ọ bụrụ na ị meghị otu ihe a, o nweghị ihe ọ bụla ọzọ nke mmadụ ga-emere gị nke ga-enyere gị aka. Otu ihe na-atọkarịsị m ụtọ na-agwa Chineke bụ na ọ bụ onye eziokwu mgbe niile. Ndụ adịghị mfe, mana Chineke ziri ezi. Amen. Ugbu a, ekwenyeghị m na Chineke chọrọ ka gị nwee ihe mgbu ma biri n'ihe mgbu, ma ekwenyeghị m na Chineke chọrọ naanị ka a gwọọ anyị ma na-adị ndụ n'ọgwụgwọ. Eche m ọ chọrọ ka anyị gafee n'agba nke atọ, bụ ka m nyere ndị mmadụ aka. Mana ọ bụrụ na ị chọrọ ka ekwensu wee iwe ma nwetakwa ya ihe niile nke o mere gị, gị sị agaghị m ebi na mwute na ndụ m niile, aga m anata ọgwụgwọ, ma agaghịdị m akwụsị ebe ahụ. Agaghị m anọrọ ọdụ na-ekpori ndụ na ọgwụgwọ agwọrọ m. Aga m ebi ndụ m n'inyere ndị ọzọ aka, wee chọpụta na ihe Chineke mere ma ọ pụrụ imere ya onye ọbụla ọzọ. Ị nwere ike itinye njedebe na nsogbu nke ọtụtụ ọgbọ. Ọ bụrụ na ọ bụ gị iwe onye ga-eji ọbara Kraịst wee kachie ụzọ si hụ na nsogbu a nke si n'aka ndị mụrụ m wee rute m agaghị esi n'aka m fere ụmụ m. Enyefekwala ha ya. Ugbu a, ndị e mejọrọ na mmetụta ha bụ ndị e merụrụ ahụ na mkpụrụ obi, mana agwọchabeghị ha. Kedu ụzọ esi anata ọgwụgwọ? Edere m nzọụkwụ ole n'ebe a. Nke mbụ, kwenye na Chineke ga-eji ihe ọbụla nke na-eme gị rụpụta ọrụ ọma. Nke ahụ bụ ihe mbụ ị ga-ekwenye. N'agbanyeghị ihe ọbụla mere m, Chineke na-eji ya arụpụtara m ọrụ ọma. Ma ọ bụrụ na abụ m gị, aga m na-ekwere nke a n'ụbọchị ndụ m niile. Nke abụọ, gbagharacha kpamkpam. Anyị ekwuola nke ahụ. Nke atọ, nwegharịa uche obi gị. Ọ bụrụ na emejọla gị nke ukwuu, ekwere m gị nkwa, ị maghị iche echiche ziri ezi. Ewela iwe, ị naghị eme nke ahụ. Achọghị m ịkparị gị, mana ị dịghị. Nke a anaghị agwa gị mmadụ ole hụrụ Chineke n'anya, ndị mkpụrụ obi ha emetọrọ ya emetọ, ma ha kwenyere na asị niile ekwensu na-agwa ha na o nweghị ihe ị ga-abụ, ị gaghị adị mma, ịbụ ngwa ahịa emetọrọ emetọ. Atụfuru m ọtụtụ afọ n'ime ndụ m n'ihere. Ihere anaghị eme m naanị n'ihi ihe nna m mere m, kama ihere na-emere m onwe m n'ihi na o mere m ya. Ma enwere m egwu nọ na-akụ n'isi m mgbe niile nke na-ekwu, ọ bụ nnọọ otu ahịrị egwu: gịnị na-eme m? Gịnị na-eme m? Gịnị na-eme m? Gịnị na-eme m? Ị nụtụla nke ahụ mbụ? Gịnị na-eme m? Gịnị na-eme m? Gịnị ka m jiri adịghị m ka ndị ọzọ? Gịnị na-eme m? Ma ịma ihe mere, anaghị m anụzi egwu ahụ ọzọ. Anụbezi m egwu ahụ ọzọ. Amen. Ya mere, nwegharịa uche gị. Ka m gwa gị otu ihe banyere inwegharị uche gị. Ọ na-arụpụta ọrụ. Ana m ekwu naanị eziokwu. Ọ bụrụ na ị chọrọ ịbụ ezigbo onye na-acha ọkụ, onye oyiri Kraịst na-aga n'ihu, bụ onye mmeri, Chineke nwere ike ijikwara ngwa ọrụ. Ọ ga-ewe gị ịrụ ọrụ na ịgba mbọ. Ma ịma, dịka ịma, a zọpụtara site na amara. Ihe ọbụla na-abịakwute anyị na-abịakwute anyị site na amara. Ma amara n'ụzọ ọbụla abụghị ihe na-emegide ịgba mbọ. Ihe amara na-emegide bụ inwe enwe, na-eche na site na ihe ị na-eme na ịgba mbọ gị, ma ugbu a o ruru gị nweta ihe n'aka Chineke. O nweghị ihe o ruru anyị nweta n'aka Chineke, mana anyị na-agba mbọ ịbụ ihe niile nke Chineke sị anyị ga-abụ n'ihi ihe nke o mere anyị. Ana m agba mbọ kwa ụbọchị. Kwa ụbọchị ana m ewepụta oge nke mụ na Chineke ga-eji nọọ. Kwa ụbọchị ana m azụ uche m. Kwa ụbọchị ana m azụ ọnụ m. Bịanụ. Kwa ụbọchị ana m anọ na njikere ka a ghara imejọ m. Kwa ụbọchị, kwa ụbọchị, kwa ụbọchị, kwa ụbọchị, kwa ụbọchị. Ma ọ bụ otu ugboro na mgbe naanị m nọ n'ụlọ, enwere m ike mechie ụzọ m, ịma nọrọ n'ime. Ịma, agaghị m agba ụdị mbọ ahụ, mana nwanne m nọrọ ebe ndị mmadụ nọ. Mụ na mmadụ niile ga-anọ ruo mgbe ndị mmadụ lọtara.
ma enwetakwala m dị ukwuu na ndụ m. Nara ọgwụgwọ dị egwu maka ịhụnanya na maka ọgwụgwọ nke uche gị. O Chineke, ma ị ga-amụta otu esi egwu n'ịhụnanya Chineke. Ọ hụrụ m n'anya, ọ hụrụ m n'anya, ọ hụrụ m n'anya, ọ hụrụ m n'anya. Gaa lee anya na mmiri kwuo, Chineke hụrụ gị n'anya. Ejila otu ndị mmadụ jiri mesoo gị wee mara otu ihe ha, ma ghọta na otu ihe si dị na mmetụta, ma mụta otu esi emeso ha, ghara ikwe ka ha mesoo gị, ọ bụghị naanị n'ihi ihe metụtara gị. Taị na ọ bụ ihe ị ga-eme. Ugbu a, ị dị na njikere iji mma gbanwee ntụ ka ị wee tụfuo ntụ ahụ? Ugbu a anyị ga-ele n'ụfọdụ akwụkwọ nsọ nke amaghị m, ọ bụrụ na ị na-ege m ntị oge niile, o nwere ike ga-agwụ gị maka ịnụ maka nwoke a na-adịghị aga ije n'akwụkwọ Jọn. Dev na-agwa m oge ụfọdụ sị ọ bụrụ na anyị ga-emeghe nwoke ngwọrọ a n'ọzọ. Obi dị mma na agaje m Madagascar, agabe m ebe ahụ mbụ, ma enwere m ike ikwu maka nwoke ngwọrọ ahụ. Nke a ihe m chọrọ ikwu, onwe onye ga-ama. Ma aga m agakwa Namibia gaa kwuo ha ya ọzọ, n'ihi na nwata nwoke a bụ ezigbote ihe ịma atụ nke ebe anyị nọ ugbu a. Onwe nọ ebe a na-anụbeghị mgbe m kụziri banyere nwoke ngwọrọ na Jọn isi 5. Ọ maka Dev si otu n'ime ụbọchị ndị a ị ga-akụzi nkụzi nwoke ngwọrọ ahụ. Ya sị ị nwere ike, n'ihi na ana m akọ akụkọ ebe m kpọlitere nwoke ngwọrọ na McDonald n'oge gara aga. Ya wee sị ị nwere ike iji nwoke ngwọrọ nke nọ na McDonald na nke nọ na Jọn isi 5 na-akụzi ihe banyere nwoke ngwọrọ. Mba, ana m agwa unu banyere nwoke ngwọrọ na McDonald, ya na akụkọ ọzọ na-aga. Ọ dị mma, Jọn isi 5. Adị ama ị chọrọ ya ọzọ n'ihi na ị ghọtaghị ya ugboro 12 nke ọzọ ị gere ya, amaghị m. Ugbu a, nke a bụ ihe e kwuru. Aga m agwa gị akụkụ mbụ banyere ya. Anyị ga-aga ụfọdụ amaokwu. O nwere ọdọ mmiri n'ime ka anyị lee ebe ọdọ mmiri ahụ nọ. Ọ nọ n'akụkụ ọnụ ụzọ atụrụ, ma ọ bụ Besaida, ma o nwere oghere 5 dị ka oghere ebe ị nwere ike ụzọ ị nwere ike isi wee bata n'ọdọ mmiri ahụ. Ma gburugburu ọdọ mmiri a ka ọtụtụ ndị ngwọrọ na ndị na-ejighị ahụ na-edina n'ime afọ niile, n'ihi na otu ugboro n'afọ mmụọ ozi na-abịa gbagharịa mmiri ahụ. Ma onye ọbụla buru ụzọ banye na mmiri ahụ, otu ugboro n'afọ, na-enweta ihe ịrịba ama. Ugbu a, ịma, ọ bụ ihe mwute, eche m nke a bụ ihe ụfọdụ anyị na-eme. Ọ bụ na enweghị ihe ọzọ anyị na-eme n'afọ niile ma dinara ebe ahụ na-eche na anyị ga-abụ otu onye ahụ nke na-enweta mmepe ụzọ zuru oke na-enweghị ihe ọbụla anyị na-eme. Ee, n'oge a ị ga-enweta ya. Ekwenyere m ị ga-enweta ya n'oge a. Mana amaokwu 5, e nwere otu nwoke n'ebe ahụ nke tarala ahụhụ nọgide ebe ahụ na-agaghị ije ruo afọ 38. Ka m jụọ gị otu ihe, ruo ole mgbe ka i jidorele mmetọ gị? Mgbe Jizọs chọpụtara ya ebe ahụ o dina na-enweghị enyemaka, marakwa na ọ nọ n'ebe ahụ ruo ogologo oge n'ọnọdụ ahụ, ya sị nwoke ahụ, nke a masịrị m, ị chọrọ ka ị nwere onwe gị? Ị na-ekwu eziokwu n'eziokwu banyere inwere onwe gị? Ugbu a ka m kwụsị n'ebe a wee gwa gị, ị bịara ọgbakọ a ile otu m dị mgbe m na-anọghị na ihe onyonyo? Ka ị bịara n'ebe a n'ihi na ị chọrọ ka gị na Chineke gakwuo njem? Enwere m ike ịgwa gị otu ihe? Mgbe ọbụla anyị gara n'ihu na ihe katụ mma, anyị ga-ahapụrịla otu ihe n'azụ. Ya mere, enwere m otu ihe m chọrọ ịgwa gị. Ị dị na njikere banyere mgbanwe n'ime ndụ gị nke ị chọrọ? Ị dị na njikere ịgbanwe, ka ọ bụ ị na-achọ ka Chineke gbanwee mmadụ niile nọ gburugburu gị ka ị wee nwee ndụ dị mma? Ọ
Ọ dị mma ịma ihe mere ọ bụrụ na o si gị n'obi. Mgbe Chineke ga-enye gị ịma mma, mechie ntụ, nye gị mmanụ nke ọṅụ, mechie iru uju, akwa mgbokwasị nke otuto maka mmụọ nke ibu arụ. Ị nwere ike ịbụ ihe ọkụkụ nke onye nwe anyị, osisi nke ezi omume, na-eto Chineke ụbọchị niile nke ndụ gị. Ọ bụrụ na o si gị n'obi banyere ịdị mma, ugbu a ka m kwuo nke a na nkeji abụọ. Ọ bụrụ na onye ọbụla n'ime anyị dị na njikere banyere inwere onwe ya ma bụrụ onye otu Kraịst nwere mmeri, biko gee ntị na ihe m ga-ekwu. Ị ga-achọ otu ihe, mana ọ bụrụ na ị gaghị eme otu ihe a, o nweghị ihe ọbụla ọzọ nke onye ọbụla a ga-emere gị nke ga-alụpụta ọlụ. Ị ga-amụta otu esi amụ okwu Chineke. Echeghị m na ị ga-abụ onye eji ngaji ekunye mmeri. Obi dị m mma na ị na-ele ihe mmemme onyonyo, ma ana m ekpe ekpere na ị ga na-ele ya kwa ụbọchị. Obi dị m mma na ị bịara ọgbakọ a, ma aga m agwa gị, ị kwesịrị inwe oge ọmụmụ ihe nke gị, akwụkwọ nsọ gị, akwụkwọ iji ede ihe, na mmụọ nsọ. N'ihi na abụ m onye nkụzi, ma mmụọ nsọ bụ onye nkụzi ahụ. Ma enwere m ike inye gị nwatakịrị. Ị nwere ike gaa ụlọ ụka n'ụbọchị echi, onye ozizi unu enyekwa gị nwatakịrị. Ma nke a dị mma, anyị niile dị gị mkpa. Chineke na-enye onyinye ije ozi ka e wee wulie nzukọ, ka ha wee pụọ gaa rụọ ọrụ ahụ. Ma o nweghị ihe ọbụla ga-anọchi oge nke gị na Chineke. Ọ bụrụ na ị ga-ajụ m otu ihe nke m na-eme nke m kwenyere, ọ bụrụ na m ga-ekwu na enwere ihe m na-eme bụ nke na-enyere m aka ịbụ onye m bụ na-eme ihe m na-eme, aga m ekwu sị na ọ bụ oge mụ na Chineke kwa ụtụtụ ọbụla. Ma anaghị m ekwu na enwere ihe dị iche na-eme kwa ụbọchị. Otu ọ dị, enwere m ike ikwu na ọtụtụ n'ime ụbọchị ndị ahụ na-awụkwa ụbọchị nkịtị. Mana ana m agwa gị ihe m kwenyere, ejikwa m obi m niile kwenye na nke a. Anaghị m eche na ọ bụ ihe m na-eme n'oge ahụ na-eme oke ihe dị iche. Eche m na ihe na-asọpụrụ Chineke bụ na anyị na-agakwuru ya, anyị na-enye ya oge. N'ihi na site n'ime nke a, anyị na-ekwu sị, enweghị m ike ime ihe ọbụla nke enwere ike ime ma ewezụga gị. Ma onye ọbụla nke na-adịghị enwe ohere inye Chineke ohere bụ onye na-enweghị ohere, nke na-enweghị ihe ọ na-eme nke na-amịta ezigbo mkpụrụ n'ime ndụ ya. Ma anaghị m ekwu nke ime ka iwe wee onye ọbụla. Ọ bụ otu akụkụ nke ndụ gị nke ekwensu ga-agba gị mgba karịa ihe ọbụla ọzọ. Ọ na-akwali ya iche na ị nwere ike ịga n'ihu ịmara Chineke nye onwe gị. Bịa na ị gaghị enwe okwukwe enyefere gị enyefe. Ị kwesịrị inwe mmekọrịta nke gị onwe gị na Chineke na ịmara Chineke n'onwe gị. E nwere otu nwoke n'ebe ahụ nke nọ n'ahụhụ ịnọ ọdụ ruo afọ 38. Jizọs abịa ebe ahụ sị ya na ọ bụrụ na ọ chọrọ inwere onwe ya, na ọ ga-adị na njikere. Amaokwu nke 7, ya sị ya, onye ozizi, o Chineke, nke a masịrị m. Onye ozizi, enweghị m onye ọbụla nke ga-atụnye m n'ime mmiri ahụ mgbe a gbagharịrị mmiri. Ma mgbe m na-agbalị ka m bata n'onwe m, onye ọzọ ebu m ụzọ daba. Ịma, Jizọs, achọrọ m ịdị mma, mana enweghị m onye ọbụla ga-etinye m n'ime mmiri ahụ. Ruokwe mgbe m na-agbalị, onye ọzọ ebu m ụzọ banye. Ma ịma, Jizọs ekwughị sị gị onye dara ogbenye. Ka a gọzie obere obi gị. Aghọtara m. Ya sị, amaokwu 8, bulie. Mmadụ ole hụrụ akara mkpu ahụ? Bulie. Akụkụ nke a masịrị m. Chịrị ute gị, ihe ndina gị, ma gaa ije. Ọ sị ya naanị bulie, ọ sịkwa ya hichapụ ihe mmetọ niile ị metọrọ ebe a kamgbe afọ 38 ị nọ ebe a.
anyị ga-akwụsị ị na-emere onwe anyị ebere, ma anyị ga-akwụsị iche na ụwa nwere ụgwọ o ji anyị. Ụdị echiche ndị a niile taa, ụdị echiche ihe ruru m. O Chineke m, ọ bụghị naanị na ọ jọgburu onwe ya, ọ bụkwa nnọọ ihe dị egwu. Enweghị onye ọbụla ji m ụgwọ ọbụla. O nweghị onye ọbụla kpatara ya na nna m megburu m, ma ha ekwesịghị ịkwụghachi m ụgwọ n'ihi ya. N'ihi na Chineke sị na ọ ga-akwụghachi m, na ọ ga-enye m okpukpe abụọ ihe m chefuru ma hapụ. Mana agaghị m enweta okpukpe abụọ nke Chineke ma ọ bụrụ na m debe omume ọjọọ m na ebere nke onwe m. Echiche nke ihe a bụ ihe ruru m ibuli nkume elu. Ị ga-atụfurịla ntụ. Bịanụ. Ma ịma ikwu eziokwu, mgbe ị nọrọ na ihe mgbu ruo ogologo oge, a na-enwe ihe dị ka ọnwụ na-abịanụ. Ma ana m achọ ikwu nke a, mana oge ụfọdụ mgbe m na-ekwu ihe ndị dị otu a, ana m elefe anya na ndị na-ege m ntị. Enwere m ike ikwute onye nwetaghị ya na onye na-adịghị enweta ya, ma n'ihi na enwere ihe mkpali nke ndụ nke na-abata n'ime ndị mmadụ mgbe ha na-aghọta. Ma mgbe ụfọdụ emejọọla ndị mmadụ nke ukwuu wee ruo ogologo oge na ha dịzi ka wulite olileanya gị taa. Chineke na-agbalị iweta ihe na ntakịrị olileanya ọbụla nke dị n'ime gị. Ma olileanya bụ ịtụ anya nke obi ụtọ na ihe dị mma gaje ime. Gaa n'ihu, ana m agwasị gị ike ka ị nwee, ọ bụrụgodu nwa obere olileanya, okwukwe nke dị ka mkpụrụ ose ọjị na-akwapụ ugwu. Naanị gaa n'ihu ime ka ekwensu na-agba ara, ma naanị kwupụta ya na mpụta ìhè. Ihe dị mma gaje imere m n'ime ndụ m. Amen. Chineke kwere anyị nkwa nnwogharị, ọ bụghị ntụgharị, kama nnwogharị. Gị sị, ha? Ịma, ọ dị mma, atụgharịrị Inọk. Ọ nọ n'otu ntabi anya, ọ nọzi ebe ya na Chineke nọ ya. Chineke anaghị ekwe anyị nkwa nke ahụ mgbe ọ bịara n'otuto nke ime mmụọ ma ọ bụ mgbanwe na ndụ anyị. Atụgharịrị Inọk n'ihi na ọ nọ Chineke nso, onwezi ike ịnọ ebe a. Ana m eche ihe ndị ahụ n'ihi na enwere m ụzọ nke m ịga. Ihe m na-agbalị ikwu bụ, ịma, enweghị ike ịkwọrọ gị gaa na mmepe ụzọ. Nke a adịghị ka isi butere gị ihe oriri obi ụtọ. Ọ bụrụ na ị chọrọ mmepe ụzọ, ị ga-aga mepee ya. Anaghị akwọfe gị na ya, ị ga-agafe ya. Na ndị Kọrentị nke 2:3 amaokwu 18 ka anyị gaa ebe ahụ. Amaokwu 17 ugbu a. Chineke bụ mmụọ. Ebe nwere mmụọ Chineke, enwere nnwere onwe. Nnwere onwe pụọ n'agbụ. Ma anyị niile ndị bụ ihu a na-ekpuchi ekpuchi. Ime enwere ọtụtụ ozi n'ebe a. Ihe ọ na-ekwu banyere ya bụ ekpuchighị ihu gị. Ọ pụtara kwesịrị ị ga na-agụ okwu Chineke site n'anya nke amara, ọ bụghị dị ka ọ bụ iwu. N'ihi na mgbe Mozis natara iwu, ma iwu ahụ ahapụghị ebube ahụ n'ihu ya, na o kpuchiri ihu ya. Ma ugbu a Chineke na-ekwu, ọ bụrụ na ị chọrọ ịbịa n'okpuru ọgbụgba ndụ ọhụụ a nke m na-enye unu bụ ọgbụgba ndụ amara, ị kwesịrị ịkpachapụ anya ka ị ghara ịgụ ihe niile nọ n'ime ebe a dịka ekwesịrị m, ma gị gụọ ya na ewo, ọ dị mma, ọ dị ukwuu, aga m eme nke a, ma lee ihe ga-eme na ndụ m. Ị kwesịghị ikpe ekpere, ị ga na-ekpe ekpere. Ọ bụghị na ị ga-enye, ị kwesịrị ị na-enye. Ọ bụghị na ị kwesịrị ịhụ ndị mmadụ n'anya, ị ga-ahụ ndị mmadụ n'anya. Ọ bụghị ị ga-agbaghara ndị mmadụ, ị ga-agbaghara ndị mmadụ.
ị kwesịghị ịbụ ngọzi. Ị nwere ike ibuli mkpasuwe ndị mmadụ iwe, na-eme ha ka obi jọọ ha njọ ma ọ bụrụ na ị chọọ, mana ị kwesịghị ibi ndụ otu ahụ, n'ihi na ọ bịara ime ka anyị nwere onwe anyị karịa ihe ọ bụla ọzọ n'onwe anyị. Nnwere onwe wee nye m ugbu a abụghị ime iwe m ọzọ karịa nkeji 7, n'ihi na di m zụrụ moto eji agba ọsọ ma achọghịzi m ya ọzọ. Ee, ị nọghị ebe a mgbe m kọrọ akụkọ Dev n'abalị gara aga. Aga m akọ ya ọzọ. Ọ dị mma, aga m. Dev zụrụ ụgbọala m na-achọghị ka ọ zụọ. Bịanụ ka anyị kwuo akụkụ nke ọzọ. Anọ m n'akwa ndina na-achọ ịrahụ ụra, ataṅụ akọ. Mụ na Dani, otu n'ime ụmụ anyị ndị nwoke, ya sị na ha nọ ebe a na-azụ ụgbọala. Ndị ka gịnị ka ị na-eme ebe a na-azụ ụgbọala? Echere m unu gara igba egwuregwu gọlf. Ya sị na mgbe anyị mesịrị anyị gara. Ịma, o nwere ụgbọala dị ebe a nke m ga-achọ inweta n'ime. M sị ime o teela ịlụ di na nwunye, anyị agabigala ihe banyere ụgbọala ọtụtụ mgbe. O nwere ụmụ nwaanyị ndị n'ebe a ndị ghọtaga ihe m na-ekwu banyere ya. Ime, ị nwere ike ịnyawa otu ụgbọala ruo mgbe ụkwụ ya dafụsịrị. Ịma, m sị ị nwere ezigbo ụgbọala, ị ga-atụfu nke ahụ? Mba, achọrọ m nke a bụ ụgbọ eji agba ọsọ. M sị David, dị afọ 74, biko gịnị ka ị chọrọ n'ụgbọala eji agba ọsọ na-eme mkpọtụ? Gị kwụsịtụ otu ebe ya na-emezi mkpọtụ. M sị ya, onwe otu ọ ga-adị ma m nọrọ n'ime nke a. Otu ọ dị, igbu ya m kenke. M ghọta na ọ chọrịrị inwe ya. Nwanne, amụtala m n'ọtụtụ oge gara aga na onwe ihe ọbụla a na-alụrụ ọgụ. Anaghị m enweghịzi m ikikere m ji ewe iwe ọzọ. Onwe onye nọ n'ụlọ taa, mmadụ ole n'ime unu na-enweghịzi ikikere ha ji ewe iwe ọzọ banyere ihe ha na-enweghị ihe ha ga-eme maka ya? Mana ọ na-ewetu obere iwe mgbe mmadụ na-eme ihe ị na-achọghị, ya were akwụkwọ nsọ na-akwado ya. Ma ịma ihe bụ nsogbu bụ anyị enweghị ebe a ga-edowe ụgbọala ahụ ebe anyị na-edowe ụgbọala. Mgbe anyị gbanyụrụ ekwentị, m bịa na-echesa ele ebe ọ ga-edowedo ụgbọala m, wee kpọghachi ya ọzọ si ebee ka ị ga-edowe ụgbọala ya. Sị ọ dị mma, eche m ị ga-atụfu ụgbọala nke gị. Ọ dị mma, ọ dachaghị m njọ n'ihi na anaghị m anyakwa ụgbọala ahụ. Mana ọ dị afọ 7 ọ na-agbaru ogologo ụzọ dị 12,000. Dev zụrụ m ya. Ọ bụ ụgbọala nwata nwaanyị. Ịma, asị m afọ ndị gara aga o nwere ihe mere anyị sị ka anyị rụọ ụgbọala. Ya sị mba, ị gaghị ere ụgbọala ahụ. M zụrụ gị ụgbọala ahụ, ọ bụ ụgbọala gị, achọrọ m ka ị dewe ya. Ya mere mgbe m jụrụ ya ebe ọ ga-edewe ya, ya sị echere m na anyị ga-ere ụgbọala gị. M sị ya, gịnị ka nke a pụtara? Echere m ma ọ bụ ị chọghị ka m ree ụgbọala m a. M sị ọkwa ya agabigala ihe ọtụtụ mgbe, gị si m erele ya. Ya sị na Eklesiastis si mgbe dịrị ihe niile. Bịanụ ka ụmụ agbọghọbịa ụfọdụ si buu Dev. Ọ dị mma, gaanụ n'ihu ịgwa ya ee Dev. Ọ dị mma, ngwa nọzienụ ka anyị baa ha n'ime mmụọ ọzọ. Nke a bụ ihe a na-ekwu. Nke a bụ nnwere onwe. Na-ekwesịghị m iwe iwe n'ihi na akwụsịnwu m ha na ihe mere m otu m ji wee chee ya, ma aka m nwekwara obi ụtọ. Bịanụ, abụghị m onye tiwara etiwa ọzọ. Ọ na-agwọ onye obi ya tiwara etiwa. Ọ na-emechi ọnya niile ha, gwọọ ebe akpụ dị ha n'ahụ. Ọ na-enye ha ịma mma karịa ntụ. Ọ na-enye ha mmanụ nke ọṅụ karịa iru uju. Uwe mgbokwasị nke otuto karịa mmụọ bụ ibu arụ. Ọ bụ onye ikpe ziri ezi, onye na-akwụghachi n'okpukpe abụọ karịa ihe niile nke ị tụfuru. Emejọọla gị n'oge gara aga? Ọ dị gị ka emerụọla gị ahụ na mkpụrụ obi gị wee tiwa gị obi? Ịma, Chineke chọrọ ịgbanwe ntiwa obi ahụ ma nye gị izu oke. Ọ chọrọ inye gị ịma mma karịa ntụ. Ma ị ga-adị na njikere ịtụfu ntụ ahụ, ghara ị na-ele anya n'azụ ma bido na-ele anya n'ọbịanihu. Chineke nwere ihe ndị dị ebube nke o dewere.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.